Gwagenu m ntị. Ụtụtụ echi mụ na nne unu na-eje ime obodo. Anyị ga-anọ izu ụka na-abụ tupu anyị anata. Hey, mba mmanụ ka nwere gwara anyị. Ọ bụrụ ọgwụ na ole onye mụ Adeniyi ifu gị isi wee mebisie obi ụmụaka fara ekpezi ebele ka ndị mmụọ ịnụrụ ife okwu kịta Adeniyi geenụ ntị ụdị echichu na-echere nne m n'ụlọ a ma nnabatazi ya ma ife m ga-eme ụnụ kwadokwa iji ọkpa ji ọnịcha echi nke gịnị jiri eme kedu ife gbasara di mgba na akwụkwọ ka ife jikọ okwu anyị na-ekwu kịta na ego ụtọ ụgbọ eji eje ọnịcha nọ n'ebe a na-efe m aka n'ihu na-awaghasịrị m ọnụ Adambere ụmụnne ụmụ obere ife na-emesi ife na-abụrụ ife igbo onye ife anyị jee njem echi Obinna ị ga-enekọta ụlọ anya enugo anyị ga-enye ya ego unu ga-eji wee na-eli nri wee n'oge a ga-anata mpa ọ ga-emegbu anyị mụ na anọ ya mba nkịta na-ata n'ọkpụ etinyere ya n'ọnụ Obinna memodifa gba Obinna memodifa ị ga-eji ezigbo echiche na akọ na uche wee chịkọta ụmụnne ya nugo nwanne enwela nsogbu ezuru nke enwe unu anụgo ife okwu nee ka nwoge eziokwu ma aghọta nwoge Ogbunigwe ibidokwa ịsa m isi mma mana ka o si na-adị obido m ụtọ ụbọchị taa m bịara n'ụlọ gị ị nwere nsogbu nọdụ ọfụma ihe a na-achọ onye enweghị nwata nwere ikute otu iko mmiri oge ifu nwanne m ihe eju na kee mma mmiri gị ọ bụ na enweghị mmanya mkpụrụ osisi ọ ya ka m chọrọ akpa ole ka ị chọrọ atọ gị ụzọ mana a sị na ọ bụghị ọnọdụ shuga ma karịa ịṅụ karịa okay nsogbu adịrọ ngwa jikutere ya mmanya mkpụrụ osisi akpa ịtọ mana anyị eribe nri ụtụtụ ụzọ agụ ntị kịta ịma ihe mere onwe gị n'ihe na m jikọta ime nye ngwa gị ngwuru tiwapụ gị ntị arịgo onye na-eme gị mechikwara gị eje hello ka onye nwe ya ahụ itu m obere oge ụmụnachite biko achọghị m igbu oge ebe a n'ụlọ achọghị m igbu oge Ada ama m na nwee nweta ego ndị ụtụtụ ebiri nke ajide mana agụ nọ n'akịrịka agụ nọ n'akịrịka kedu agụ nọ n'akịrịka ụmụ nwata nwaanyị nọ n'ilu na-eche m achọ m ka ịrafuo ya rara ya gawa n'ụzọ ka m wee larụ nke a kịta wee pụta wiro ya takwara akpụ ka onye mụ na onye mụ na amara ga na-akpa si na ya na ịbụ nwanne m nwaanyị na nji igote ihe n'ilo ada agba aka afụ nwata eze menụ obi naanị ego bụ ihe nwere ike ime m ka nsị ebe a binye
Kedu ebe ọ nọ? Nilo. Ndewo. Oh, ndewo. Biko, achọrọ m ikwere na ebe a bụ be Obinna. Ebe a bụ Obinna. Ọ bụ nwanne ya nwaanyị afọ m bụ Ada. Ada, obi dị m ụtọ nke ukwuu ịfụ gị taa. Afọ m bụ Tonia. Obi dịkwa m ụtọ. Enyi na onwe gị nsogbu, o akpọgo m ya n'ekwentị. Mmene ka ọ mara na m nọ ebe a na-eche ya. Gwabịa nka ndị je ga-ebe ọ nọ maka ọnọrị o ji gote ihe. Mba, ike gwụrụ m, ọ ga-aka mma ka m chere ya n'ụlọ, biko. Mba, ị ga-esoriri m. M ga-esoriri gị. Nne, iwe ga-adị n'ọkụ. Ihe m chọrọ ịgwa gị bụ na ị ga-esoriri m. Maka na Obinna kwadobere gị ihe ntụnanya. Ọ batafụ gị n'ime ụlọ iwe ga-ewu ya. Obi m, ya tụwa ya, nsogbu adịrị, imerigo. Ihe duru ihe nwu nke a. Obinna akwago nwaanyị banye n'ụmụ anyị. Maka gịnị? Nwaanyị, echere m na isi m na o nwere ihe ọ na-akwadoro m. Obinna, kedu ihe na-eme ebe a? Obinna, ka onye dị ha. Ka onye dị ha, ka ihe na-eme? Ka ihe gị na ya na-eme, Obinna? Nwanne, ụlọ akụ. Kedu ife m ga-akpọ ihe nkiri olu mee kịta? Ọ dị mma. Mana marakwanụ na onye kpọte nwa agụ n'ụla, nwa agụ bịa ọgụ ya gbakwa n'ọsọ. Maka na agha obi ọjọọ ebidogo n'ụla. Obinna, ihe abụrụ maka obi ọjọọ. Ịma na onwe anyị na-asọ nsọ. Ọkwa nwere ime ụlọ unu ka ịkpata ịkpọrọ ya gaa ebe ahụ. Ọ maka ego m ga-eji eme m ka onye ọbịa n'ụlọ nke m. Iwe ewela gị. Dewe ekele gị. O jigodi ofu nkata anaghị m ya. Unu wee mee m nnọọ asa na-abụ ewe gbajọọ m taa. Nwanne. Iwe ewela gị. Iwe ike na si iwe were iwe wee ya. Iwe wee ya. Ka ịkpata ịkpọrọ ya ba n'ime ụlọ unu maka na ọ na-edozi edozi. Ọgwụ ya? Nsogbu adịrọ. Ngwa gezienụ m ntị nke ọma. Ebe unu amanye m nsọpụrụ n'ụlọ, ọ wefu ọnụnụ detụkwa n'ime ụlọ ọzọ tupu nne na nna abata, mana nna obi abụrụ nwanne. Nwanne bụ Minista na-afụ maka nri. bịa ụmụ ya ọ na-amakwa ihe na-akọ. Nne, were ebe anyị na-aga? Onwe ka m si cheta na ọ dị ebe anyị na-aga. Nwanne, anyị na-apụ apụ. Afọ m n'ihe niile awụghị ihe ọchị n'ụlọ ọkụ ya. Honorable Minister, biko iwe ga-adị n'ọkụ. Ka ime na-esibe n'ụtụtụ ruo kịta n'ụlọ. Ka unu ebe eme? Ọ bụrụ na usekwu unu tosiri ịnọ. Ọ bara uru. Ebe ikpebiri go na ị ga-akwụ anyị ọnụ agụụ. Honorable Minister na-ahazi nri. Agụụ gụọ gị ịbanye n'usekwu gaa site nri gị nwa na onye osote gị ga-eri. Hey! Linka.
Kenneth Kelvin. Ọkpụ nje n'ụlọ erimeri na nkwọrị. Nrigide afọ ejum. Ifere mere dị m. Nsi anya m nke ngeji lata. M ka imere. Ebe ọ bụ na Honorable Minister si ka anyị bụrụ ọnụ n'ụlọ a. Elekere atọ agafeela, anyị eribeghị nri ụtụtụ. Ịma na anyị gbarichaghị ego anyị na anyị na-eri nri n'ezi. Ọ dịghị m ka ịma na iri nri n'ezi na-agbari ego. Ọkwa ọ bụ na ime esi nri kịta ịgbagoro m n'usekwu mara n'ihe iyi esite nwe ebe ahụ. Ọ na-ewute m nke ukwuu na ya amakwa afọ nwa ọkụ. Nwanne, ihe ahụ bụ anụ ọkụkọ ka ọ bụ anụ ezi? Honorable Minister, nwere nke ọ bụ. Nwanne, hapụgodi oke afa na-egbu nwa nkịta. Biko, gwagodi m, ekeresimesi eruola. Ama m na ya adịghị nke ọma. Mana ihe anyị kwesịrị okwe n'iru n'ihe na-eri eri. Nwanne, ọ na-anọkwu ya? Ha nọ ya, nye m ego ka ndị chọọ ihe m ga-eri. Taa kpuchie gị ọnụ gị. O nweghị ihe m jide gị. Ụmụnne m, ngwanụ chefuzienụ. Ihe nne m mere unu chefuo. Ihe nna m gwa nnọọ ama m ihe na-eme. Etoola m kịta. Obi, ọ mkpụrụ ụbọchị abụọ ka iji wee too. Ọ na-emekwa eme. Nwanne, ọ na-emekwa eme. Ọ kachasị mgbe agụụ fee gị ọnụ nke ukwuu. Nwanne, dịkwa mma. Dube o, ezigbo nwa. Nwanne m, welu o. O nwere ihe m na-enyo enyo n'obe Obinna nọ. Gịnị ka ị na-enyokwa? Ị na-enye nwa edozigo? Ọ bụ ya. Ọ bụ na ị chọpụtabe na ọ na-akọ ọkọ na mpara. Afụgokwa m ya otu ugboro ma abụọ. Mana etinyere m uche m ya. Echekwa m nọọ okomoko ya. Okomoko gịnị? Nke a bụ obere okwu. Amakwa m na ọ bụkwa na ihe m na-eji. Nsị nwanyị? Ihe yiri ya. Yee! Bịanụ, ọ pụtara na ọnwụnwe onye n'ime unu ike dị ya ikpofu ife dị n'usekwu. Why? Do you know he's the owner of that white friend of apartment? We know that. And when he was on vacation last Oh. Kwenye ndaji wegba onwe ihe nkiri anyị na-ekiri kịta. Nwanne, ndị ekwesịghị ntụkwasị obi. That's like the biggest tip we've gotten. Only God knows where he got his wealth to live in such actions. Ihe a bụkwa anụ akpụ n'ọnụ aṅụ mmiri. Ọrịa mbute mmekọrịta nwoke na nwaanyị ewekọrịsịala obodo a. Minista na-ahụ maka ahụike amaala ọkwa na onye ọbụla kpachapụ anya na ụdị ndụ ahụmanya ọ na-ebi. Ihe a na-achọ kemgbe ibido nyewe akụkọ ụwa. Ọ na o metụtara m n'obi nchenu ka m gbasa ozi. Ọ ya nsị nwanyị. Ọ bụrụkwa egwu a na-akpọ ụtaba n'aka agba. Gbam.
o nwekwara ike imebi aganiru mmadụ. Chori ya nwozi akwụkwọ ọzọ n'ụfọ ndị akọnwụ akwụkwọ na-agbakasị ma ọ bụrụ maka ọrịa nsị nwaanyị mgbochi ka ọgwụgwọ mma Ifeọma isi anyị bibi nye ihe anyị na-ekwu atamunu afọ nke ndị mmadụ na-agbakọ n'iro ka ya na-emebe ahụ ha na-eke ego. Anụrụ m na ụlọ ọrụ ahụ ha na-ewi ewi chịkọtara nlele ahụ n'efu. Maka ụmụ ọrụ ha? Mba, maka ọha na eze. Ọ ga-abụrụ maka ahụ ọkụ maọbụ ịba maọbụ ihe a na-esoteche. Mba, ha na-eme nlele ahụ ọrịa mmenwu na-enyekwa ndị mmadụ ndụmọdụ. Ka ọ dị ugbu a m achọrọ ka m jee lelee ahụ nke m. Thank you very much. I'm one of the members of the Kick It Out initiative. Okay. I'm here to sensitize you about the importance of knowing your HIV status. Okay. As it is beneficial to ascertain this as soon as possible. Sensitize maọbụ sensitive ama m ihe kpọọ ya ha achọrọ ịma ị na-anụ? Obinna, kedu ndị bụ anyị? Biko kwuoro onwe gị ka m kwuoro onwe m. Biko ọga, achọrọ m ịma ọnọdụ ahụike m. Kwube. Thank you very much. So as I was saying. Okay. Ọ dị ka dị ya n'ihe. Ngwa silo. Silo ịsọ. Eri ime nlele ọnya mewu. Biko silo. Silo ko. All right, very well then. Thank you very much. Thank you for your time. Thank you. Na-ebuyali akụkọ ọjọọ na-akpagharị. Obi, ị gagole nlele ọrịa mmịnwụ akwa ịmasị a na-enye n'efu. Abụgoro ife ahụ. Atụmatụ ahụ na-asa m afọ. Kedụ mgbe a na-emesi ya? Ọ ga-anọchi izu ụka abụọ. Hey! Izu ụka abụọ cha? Ijego mee nke gị? Obi, ụjọ na-atụ m. Akwa ịma ụmụ nwaanyị ndị anyị na ha dịbụ na mma. Ọ dị ka ha nwee ọrịa mmịnwụ. Bịa Chinọzọ. Ka ụdịrị egwuregwu dị ya? Mụ na gị emetụgo otu nwaanyị enyi. I were ekwu ụmụ nwaanyị anyị na ha yigo. Gịnị ịchọ igwu ụmụ nwaanyị gị na-anarị na Obi, hem na-agwa gị bụ nke m na nke gị. Ị chọrọ ịgwa m si na gị na Cassandra na Belinda akpabere mbụ? Ọ ihe ị chọrọ ịgwa m? anyị emegokwa. Ọ dị ka ha ma abụọ were watago. Ka ekisi mazi? Ịma ha kpọghachiri ha ka ha dụọ ha ọdụ mana ụfọdụ mbanụ. Ndị enyi ha kpọghachiri bụ ndị bụ ọrịa mmịnwụ. Chai! Ke ma agwụkwala. Obi, eke ime ọkwanụ gịnị? Ụnụ asọka o, otu anyị si jee nata nyewa bụ isi ije. Akwụchago n'ngwugwo ịgba n'iji jee nata. Adam biri, ọ ife ọbụla imelụ ka ị ga-akọsalụ mmadụ niile.
Ka dị na Obinna ka ị ma ọ nọghị ebe a. Ọ sị na ọ na-aga ihu enyi ya nwoke. Ya. Ngwa geenụ ntị. Anụgo m maka nne na-arụ maka ọya mmenwu a na-eme na ogbe anyị. Ada nakwa ego. Ya bụ na ọ ga-asọ m ka mmadụ niile nọ n'ụlọ a jee nne na-arụ. Anyị niile aga na sọsọ Obinna fọdụ. Obinna. Gịnị mere o jero? Anyị amarọ. Ebe ọ bụ na Obinna bụ oje gbara anyị. Oge ọbụla o jesi bata gwa ya ife nkwu na mụnwa si na mmadụ niile nọ n'ụlọ a ga-eje lili jee mee nne na-arụ a. Unu nụrụ ya? Nwoke m jekere n'ime ụlọ akpa ojii na ya eji bata. Ọgbado dị n'ime ya, ọka dị n'ime ya, ube dị n'ime ya, wetakere ka ịta ebe ọ bụ na onye taa akwụkwọ nkịta nọrọ n'ụlọ. Nne. Ada nne ya. Mba. Mmewo. Ebekwanụ ka isi? Agara m nzukọ azụmahịa dị oke mkpa. Ụmụnne gị si na ikweghị eje emume ahụ ọya mụnwa na-eme n'ogbe. Papa gị sị ka agwa gị na ọ iwu na onye ọbụla nne mụ na gị jere emume ahụ ahụ. Nwanne, akụkọ a dịrọ mma. Ka ihe jere na-ahụ maka ọya mụnwa dịghịzi mma. Mmanya mana ọ ka mma na mmadụ si n'ụla nwụrụ karịa na ọ ma na ọ bụ ọya mmenwu dị ndụ. Kekwe nke na-akọ gị? Nke a bụ okpomọkụ maka ọbịrịbịrị. Ebe ọ bụ na Obinna nọ kịta, mgbe ga na-amake. Ị nwere ike ikwu ya ọzọ. Ime na Ike bịara ba gụchaa ya mgbe mkpasị na ọ ga-emeriri nne ahụ. Nwanne, nke m agwụla. Obinna! Obinna! Ma. Kedu ihe mere nke gị jiri gwu? Ma. Ka njewezi nlete ọya mmenwu. Ka ihe na-akọkwanụ gị? Ma ị gaghị atọ ka njewezi gị.